Happy square nyam 10 million. Muzo Deborah. Deborah. How are you? Hey, Ocha. Hey. How are you? Good afternoon. I got to number on ya. Yes, sir. Yeah? Okay. Kekunu me. Ana lokwa. Gamonya. Amaloma to eba onya. Ndi abone no ya nsi na oka mbiata. Maka ni yo na mmemme. Ya no kwa na ekwulu onu yi. Ya ka itasi aro. Aga chọrọ ibu m n'ebe nne m kọba n'osi. Kana enwe m help. Enwe m onye help. Mana unu menụ m ihe ọjọọ melo Zeus family ihe ọjọọ. Ọkwa unu ma? Yes, eziokwu. Mana m nwa na-ayọ gị. No, serious. I need down. Mba. To beg you. Mba, kwụlọtọ. Anya adịghị eme otu afọ. Ihe ka njọ ọsụ chọọ ka nkọwa. Ayọ ka m na-ayọ gị. Si gị biko gbaghara m. Merụ m ebe ọbụla m mejọrọ gị, merụ m ebere. No, afụfụ ụwa bụ ihe mere ma ama m ihe na-eme. Onye na-enwere help taguchi ya n'afụfụ. Enweghị m onye enyemaka. Nọọsụ Chukwu bụ onye enyemaka m nwere. Ọ bụ na onwe onye Chukwu na-arọpụta ka o nyere maka. Ka o nyere maka matago gị afọ m na ụmụazụ Chineke nyere m n'ụwa. Atago m afọ ba akwa ọrịrị. Ma m ihe m ga-eme. Ụmụ Chineke nyere m. Ha chọrọ ka agụ na-apụ m ha. Madam. Sir. Madam. Igbo bụ Igbo ekene m unu. Igbo ndị ọma njem ọrụ asị m nke onye chikwa ya zelu. Ya dị na gọọ iso ka nkọlu unu ife mụ na nwaanyị jelu bụ Deborah. Madam ka m kwucha na unu abụchara ya. Na-ege ntị ka nna akọlụ gị ihe nna agwa ebukoso. Ebe Deborah fanọ kịta bụ kafe ebe a. Shoprite nke dị na Asaba na azụ back of General Hospital. Okay, no, back of midwifery nke dị na Asaba. Date taa bụ gịnị? Date taa bụ 17 November 2023. Me post video ata. Afọ m Deborah n'ụzọ mkpọlụ Deborah je tinye na school a na-akwụ 150,000 naira. Amalụ m onwego ụmụnna m mmele ya. Emelọ m ya ka mmadụ gbuchabalụ m. Ememe ya n'ụwa mụ na chi m. Mụnwa bụ somebody ịmalụ m from ụmụazị. Moto onwere ihe nji eme, ụnọ nwere ihe nji eme, ihe like ebu human being. Azị na ịzụ mmadụ na-aga n'ụzọ asị na onye a bụ nwa Zeus. Ihe ọ tọsi alụmụ. Ọ ka alụmụ mma na nna aga asị na Emmanuel Zeus kwụrụ nwa ọgwụ wayek kalie na Emmanuel Zeus lụrụ na maka na nne m gwa m n'ụwa bee n'ebe anyị alụ na onwere ihe dị na ya. M wee fụ Deborah je tinye ya na skuulu na-egekwanụ ntị wee mee vidiyo wee gwa unu na eko o si adị. Nwanne amụrụ mmụ nwanne mmịa ka nwanne mpịa ọnkụli ya wee kpọọ m na fon wee sị m na nji Deborah achụ ego. That I supposed to come and see him, that he's a barrister. Why will I be posting Deborah and be using him to cash fund? Not for how many share on with not for talk not for how many share on with na Facebook, not for how many people commenting, not for how people are sending money to me. Maka Deborah, Mbwe Anketi, Imiome, Oweje, Polo Deborah. This Deborah for question Australia, Kita, Mobo America. Deborah question no USA mobu Greece. Obla asika na asilo Zeus family kwuonia. Ndị niile na ayọ m biko keke yesipogote Deborah obodo oyibo. Drop one comment. Onwe nwaanyị ọ dị ka onye nnobi. Oyokata m si m biko m kpọtalia Deborah na USA. Onwekwa nwanne anyị nwoke no Greece. Nke a sendelu m ihe passport. Gosi m ụmụ ya. Na-achọ onye anya lụrụ anị maka onye Deborah n'obodo oyibo. Onkuli anwa bịa zolia. Ka ngwa irizi mkpata onkulia ji zolia. Ihe onkulia ji wee zolia bụ na the way si achọ ka Deborah jebe obodo oyibo. Onkulia bịa fụzia Deborah as MTN mass. Ịmakwa oge ahụ pempe bụ ndị MTN mouth mass na compound unu na ama nwezi ọlụ. Onkulia bịa fụzia Deborah as MTN mass. Ka ọ na onwe ihe achị iji abino mee n'obodo oyibo. Ị na-ege ntị just ghọta m. O wee họdụọ Deborah. Si n'ọnwụ ya ọdụ Deborah mụnwa ka na-akwụkwalụ Deborah ụgwọ akwụkwọ mụnwa ka na-azụ ya na skuul
o wee ọdụzia Deborah n'anya onwezi onye Julius onwezi onye Julia ka eko si eje na-ana maka uche ya bụ na ndị azime ozi chọọ Deborah fa folozia fa call out na Facebook azụrụ na no mmadụ nyeme ego amami what we do ya uche ya bụ na mmadụ nyeme ego mụ zụọ Deborah and na onye a chọọ folozi na ọ ya asị ka ezie mee Deborah ọ dụọ Deborah oluo December of ya oluo mitem break Deborah na si na ọma nnatazi na onkụli ya na-emegbu obido mekpaba Deborah arụ maka ọbụla ihe ọ tụrụ anya ka ọfụ uche ya bụ na ọkpọlụ Deborah na ọ dị attention unu na-enye m na unu ya enye ya nwanne ya nwoke a that onkụli afọ ya nna akọlụ unu bụ true life story si m na mma abịa fesi ọka mechie ọnụ ana m abịa bịa fọ gịnị agbakwutelu ngosi enyemaka si m na ndị chọọ ịkpọlụ Deborah ya abịa fọ ọfụbago Deborah asa ebe ego si apụta n'ọnụ na Soludo maọbụ Ebig Nwankwọ maọbụ na P-Square maọbụ Simi na ụmụ onye nye m 100 billion m zụọ Deborah onwere onye bịakwute msị m zụọ Deborah ọmụnwa merie onwe m ememe ya in the name of Zeus Family Charity Organization. Ọbụgodu na asị na P-Square nye m 10 million m zụọ Deborah m were 1 million na-azụ Deborah o Zeus ka m bụ nye 1 million nlie 9 million olulu m mụ na chi m ka ọ gbasara nye m that flag nye m ya na olulu m mụ akpọta P-Square ma ọ bụrụ na o nwee ihe m ego ọbụgodu na asị na Soludo nye m 100 million m zụọ Deborah m wee were 1 million nye Deborah sofa na m azụ di ya ihe ndị ọzọ bụ mụ na chi m ka ọ gbasara biko ọ bụrụ na o nwee onye mgbakwute si ya biko ya enyegodu m ego na nchọ ịzụ Deborah ya ekwuo ọ bụrụ na o nwee onye mgbakwute si ya biko ya enye m ego ka m kwọlụ Deborah ụgwọ akwụkwọ drọpụọ kọmentị onwero ego ndị mmadụ weta eji enyelụ mmadụ aka ka isi ya wepụta ego maka na afọ m nọsta gel m telụ mmanụ m tenye obele isi tisi ọkụ n'aka unu onye jugolu unu ese ihe o ji mere atịn bụ ka o jide m na mkpụrụ amụ ọ bụrụ na ọ nwee ndị nye eme ego ka m bịa yọbazi ya biko si ya biko ya kpọpụkwa na Deborah ịghọta ụdị ya afọ mana ihe mee njigbu ya nkịtị going to 1 year bụ ka m gụ ya na onwero Chike my senior brother na Australia with Apostle Samson na Lego yoba mụ si m na ọkpọgokwanụ m nwa ya nwaanyị mụ meelie ya Deborah gbakwulu m ya na Abakaliki amadụ m na onye Abakaliki ka ọ bụ sef gbakwulu m ya na Abakaliki ọmụwa kontrolu fafa anatakwa asaba ọzọ maka agụ uchogodo igbufa gị nwa asị na ị nwere ego na ịbụ ọnkụ na m kwesịrị ịbịa fọ ya since I'm not done like that nigga aka ka m bụ ihe unu enwero m factory mma sị na-eji ka Deborah arụbalụ m ọlụ ọ bụrụ na ịlapụ Deborah oje obodo oyibo ka Disemba a ọ bataba ogotelu m shu ọnwa m nwaanyị si ya bụ Glory mmeri ịma mmadụ onye na-akwụrụ ụgwọ akwụkwọ skuulu na-emepe otu obi a na-amapụ m ịma many widows m na-akwụrụ ụgwọ akwụkwọ ọ bụ na nne dị abino mmekọl ebotelu m abino ka ihe nji abino eme mana afọ m ya fọ star dị ya n'iru nwaanyị nwe what is the name of that your school the CEO Deal International School called me on phone si m na ọfọ na ndị nna azụrụ nne m kwụba 50,000 n'isi Deborah mgbasi egwu tegide egwu chiforu oye the woman na ma onye m discount of 100,000 maka na ọfọ na ndị nna akwụrụ ụgwọ akwụkwọ ri na onwere ego na-adị na akaụntụ m ọ bịakwuo na o si bịa ka m esi mee ya as spirit lead ka ihe bụ iwe ndị mmadụ ka nke bụ onye a ma big man adị alaikizi yelụ ndị mmadụ aka maka inyela aka ikote okwu oke ọ bụzi a na-afụrụ ọcha n'ezi maọbụ na onwe ndị nye eme ego ihe a ya ekwuzi bụ na arenji adị m eme na arenji nna ahụ ụmụ otu na-efolo m mme ya oge ebu m aka asịrọ m gị nye m ego akwụrụ m ụlọ ụgwọ ụlọ ngwa ka fasi Abakaliki anata na ebe fa malapụ ka unu fụ na onwero ife na-emenụ onwero abụlọ m enwe m registered organization Zeus Charity Foundation adị m registered ọkọ ka m na-eme ọwa mụ na chi m mana nke anwa njikwa bụrụ Zeus maka na ọkpọgo m da she was once called me Uncle Zeus mkpọkwa anyị ada m nwaanyị ị na-ege ntị m etinye ya na school yes I will send her back to school with my money plus Zeus family money m ga-etinye ya na school abịara m fọm ọmị ya na dadi ya ihe m bịa for fush ya ọ dị mma echi ọcheta unu m etinye I will send her back to school and m send ebe ya anọghị ị na-afịa n'anya ị na-abụ
ịghọtago nne a na-abikọli mme mụ bịa kpọrọ Deborah bụ nwaanyị mma akpọ nwa ya mụ na nwaanyị ama m bimuro mụ na ya ka ihe mezi na ọ na-abụjiri okwu all those people na-asị ka Deborah bịa obodo oyibo kọmentị kwa anụ kwuchitelu unu m ọnụ m maka a sị na o nwere ego unu nyere m njicha igbonye unu Deborah ọnwa ego unu nyere m ọkwa biko kun na ayọ m mụnwa nọdị na-achụ onye anya lu anị mma akpọnye Deborah maka ọnwa mmadụ ọnkụlụ fasi ebe o si na ọpụ ka Deborah si ewu na onwe ndị nye eme ego for that na ọ ya kpọrụzie Deborah ka ndị anyị eme ego bịa mitizie ya as right source ọkpọrụ na asị na my fans nye m 100 million m zụọ Deborah nye Deborah 1 million olulu m ọmụnwa bụ isi afọ kwaba okwu maka na ọbụla ose Deborah ka abịalụ widows abịalụrili nne oke ngwa gị nwasị na ịbụ barista efu ebe ụmụnne bịa nọdị ebe a kafa nọ o nwere ife imenwu ọ ya mee ihe bụ mmadụ sometimes ike akwụla ọtọ wee ihe nna-achọ ịgwa ya bụ na fushọn nwa anụnwa ọ bụ na o mezuru ife na chi ya ọbịa ụwa ọzọ ya esekwa gịnị ya na-akwụkwa ebukuso ọbịa ụwa ọzọ ya esekwa gịnị ya ifo eme n'elu ụwa ka ọ ya analụkwa ụgwọ ọrụ ya mma etinye ya back to school Deborah gbapụ from ọnkụli anwa na Asaba gwa na Abakaliki maka na di ya nwebe nsogbu afta kadatinme gbakwulu mmịa ọmụwa kọntrolu ofa na aga ụchọ igbufa na Abakaliki ya fewe ka gbogotegodo Asaba anụnwa ihe ọbụla bata n'aka Lozeus Family Foundation enwere m right na ya ọ fansi m na-eme ya all because of me ka eji eme ya na onwe nwazi osupostu ka iheli aka eyelụghalị aka ya onwe ezi ife ọzọ ife ọbụla pụta na ya ihe ọbụla nlaiki nwere ya mee mụ na chi m ka ọ gbasara ajọs m chọọ ka m nwere ya kụzielu efe o wutere m ọ gwali m isi ọ bụrụ na unu ma much spending n'isi this girl ị karị ime datin ime n'ebe fanọ tata I spend a lot ọ kpọbugo m with phone m ya ka ị chọ ka m mee sikwa na ka m wetara unu ya ka unu na-amụtakwa ife na this life o nwekwa ihe ịmụta n'aka akpọrọ m Deborah tinye na school ọnkụlụ ya anwa nwanne from your side okay ọnkụlụ ya rọchu ozugbo ka Deborah si ewu n'oge afọ ofilie na ọnwa pachụpala pepụ ụmụ ụgwọ o jide Deborah uche ya bụ ndị akwụrụ m ụgwọ na faya achọba Deborah na onwe special gift afọ n'isi Deborah you understand there is a special gift afọ n'isi Deborah meenụ njiwe na-achọ ka Deborah jebe obodo oyibo na ma analụgo 100 million n'isi Deborah so o jidesia Deborah ndị anyị m 100 million ya agbabakwa m ụgwọ Deborah kezi ebe Deborah nọ o jidesia m na mkpụrụ ahụ mana ihe mee njiwela bịa ka unu taa akwụkwọ ka unu fụ na onwero ada esi Igbo bongo ife m na-emebi ife mụ na chi ma ọ bụ na m emere ọ ga na-agbakasị m arụ onwere onye kwụrụ m ụgwọ onwenugo onye mkpọsi agbatalụ m ọsọ enyemaka na ego m ji azụ widows agwụnarịgo m amarọ m ma ya bụ ihe dobe m ndụ mana abụkwuo onwe ebe si mejọọ gị ọ bụ na o nwee gwa m ka onwe oge m bịakwute gị si ka anyị mee Deborah arenji ka anyị nalụ ndị mmadụ ego onwe oge m post Deborah si biko tụọlụ m ego ka azụọ Deborah ebe unu sisizi ya na mee na onwe ndị enyegodu m ya nlie ya n'olulu m apụta esi kpọọ m nye m 500 million m zụọ Deborah nye Deborah 1 million naira nlie 450 million olulu m ha sị na mgba ihe a na-emere m agwakọ ha na otu na for that na a ga-esend m village mụnwa akwa afọ ka ha tinyere m na a ga-esend m village ka ha nwa ka Deborah ga-anọ na ka ha rapụrụ m nwa m na jiri maka ya send m village ọ bụrụkwa my fault otu anụ nwe from kịta nwe ezikwa m nwanne enwe m eji m ya nata afọ kịta maka ya nsọ ọmụnwa so Chukwu bụ onye bụ nwanne m kịta m ụmụazị ma na onye nke ha na ha bi na village ka nye m ya sị m ka onye ọbụla m fọrọ otu anụ nwe ife adị ma enwere m di m anwụgo ihe m bụzi bụ windo kịta afọ ka nnọ kịta ọ bụ na nwa akụnụ ma m ga-eyere m n'uyere m biko nna m nwere aka mma m eyele na abụlọ sọ nwa ya ka bịa nsogbu adịrọ n'ọdụrụ nke a ka ị daghachiri azụ Chukwu gozie gị
because he tried. Oh, makana mona moya. Mama me mere that time no ajo nwane be confuse mere. E praise na mniwe na ewem. Poverty ajoka. Poverty is a disease. And here is that now. May take her back to school. Ma akwụli ụgwọ akwụkwọ. Because knowledge is power. Anọ na fe nwere ego oje pro school alụ ya eme. Bịabụlụkwa abino. I will take him back to school. Ọkwa na-eme na ọ dị ka adị eme. Also Chukwu bụ onye ụka. Mana ọkụ unu mụta ihe from this thing. Ịghọtago? I've been na unu nye ego mụ zụọ ọcha. Ifra na nwanne ya nwoke ma ọ bụ nye 100 billion. Ifra na nwanne ya nwoke ka eme malụ. Ọ ka squeeze mụ mbọsisi ego n'ihi na afọ nri. Nothing or nothing. And me na me maka na ọnwa mụ na chi m. Do you get the point? Don't play. You will learn, and you will learn in hard way. I'm come to take him back to school. When you gbasara money anago, when you gbasara money, my deal, my una no una kwise is none of my business. I came for her sake. She's a star girl. Ọnwa bukwese emuyelu na ọkụkụ unu ji egwu abacha mmili ego nkeleke ego emunne ego na ebulu unu ụzọ wee sị ogodu na onwe ndị nye 100 billion nye unu 1 million is not of your business. Ọmụnwa ka enye the flag rapụlụ m ya ebe a kafana that is uncompleted building kafana now gesi adịrị ya nothing gị nwa na-eme na ebukazi so church school dị nso ịghọtago unu agwa m nkwụọla ya ụgwọ akwụkwọ onye abụọ fụ kwadokwu ya ọ dịkwa ka nwa ziri itenyekwu ya oyela ahụ ebe ọbụla ịfụkwa ya ikresi apụtakwu ya n'iru ọzọ asịkwa m nke onye chukwu ya zere nke nkwu na-ekwutere unu agba alụm n'ọkwa o si n'ọma ọkụ n'obi